Ndeonu. Welcome back to Igbo Teacher and Games YouTube channel. Today we are going to be talking about the Igbo consonant. Igbo consonant. In Igbo, we call it Mgbochi Ume. Mgbochi Ume. The last time we talked about the Igbo vowels, which are Uda Ume, and we said that there are 8 in numbers. When we remove that 8 Udaume, the remaining ones will be Mbochume, that is 28, since we have 36 Igbo alphabets. Let's dive into it. Mgbochume Igbo dị iri abụọ na asatọ. Iri abụọ na asatọ is 28. Ha bụ ndị a: B, B, Ch, Ch, D, D, F, F, G, G, W, W, R, listen well, R, W, W, H, H, G, G, K, K, B, B, Q, Q, L, L, M, M, N, N, Ng, Ng, Nwe, Nwe, Ny, Ny, P, P, R, R, C, C, Sh, Sh, Ts, Ts, V, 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 Y, Y, Z, Z. These are the 28 Igbo consonants. Now, just like the Udaume Igbo, Igbo consonants are also divided into 2, namely Mgbochume Mkpe. Mgbochume Mkpe. When you hear about Mkpe, what comes to your mind is double. Something that is 2 is called Mkpe. Now, the next one is Mgbochume Nge. Mgbochume Nge. Some people call it Mgbochume Nge. So anyone you hear, just know that they are talking about those consonants that are single. They doesn't have 2 letters that are joined together. I don't know the direct translation, but you can say that Mgbochume Nge are the single consonants, while Mgbochume Mkpe are the double consonants. For example, Ch. Ch is C and H merged together. But when you are pronouncing it, you don't call it C and you don't call it H. Rather, you call it Ch, just as one alphabet. This is an example of Mgbochume Mkpe. In Igbo language, Mgbochume Mkpe are 9 in numbers. Now, when you remove 9 from the 28 Mgbochume,
The remaining ones will be how many? 19. 19. I'm calling it in English because we have not talked about the numbers, but I promise you that that will be the next topic. Hmm? 19 in Igbo language is called iri na iteghete. Iri na iteghete. While 9 in Igbo language is called iteghete. Let's check out the 9 mgbochume mkpe that we have. Let's go. Chi, chi, mgbe, mgbe. Re, re, gwe, gwe. Kpe, kpe. Kwe, kwe. Nwe, nwe. Nyi, nyi. Shi, shi. Ha dị one? Itoolu. Then nke ọzọ bụ mgbochiume nge. Mgbochiume nge, which are the single consonant. Ha dị iri na iteghete. That is 19. Ka anyị kpọpụtakwuo ha. B, B, D, D, F, F, G, G, H, H, G, G, K, K, L, L, Me, me, ne, ne, nge, nge, pe, pe, re, re, si, si, ti, ti, ve, ve, we, ye, ye, z, z. Ha dị iri na iteghete. Ihe ọzọ dị mkpa onye ọbụla gụgoro ABD Igbo mụta ya ga-amụta bụ ihe ọzọ dị mkpa ma ewepụ ịma ụdaume na mgbochiume. Ihe ọzọ dị mkpa bụ ịma nke a na-akpọ myiri ụdaume. Myiri ụdaume. Myiri ụdaume dị naanị abụọ na mkpụrụ edemede, na mkpụrụ ABD Igbo. Naanị abụọ. Ha bụ mme na ne. Mme na ne. Ọ bụrụ na o nweghị ihe ọzọ ị mụtara taa, mụta na mme na ne, ihe a na-akpọ ha n'Igbo bụ gịnị? Myiri ụdaume. Na nkụzi ọzọ, aga m agwa unu kọwara unu ihe eji akpọ ha myiri ụdaume ma nyekwa gị ọmụmaatụ. Ebe a ka anyị ga-awụsa ọwa na nkụzi nke ụbọchị taata. Cheta na ọ bụrụ na ị na-enene anyị ugbu a ruo oge a, the best thing you can do for me is to subscribe. Click on subscription button and also click on the notification bell so that once I upload any new video, you'll be the first to get the notification. Hey, come and watch me. See you next Tuesday. Ka emesịa, aka m bụkwa Nwaada, onye nke gị, Ezenekwe Angela Nkemakọnam Adigbo. Ka emesịa.